Minista jibu ọkwa n'ahụ maka ọdịmma ụmụnwaanyị n'ala anyị a n'oge mbụbụ Iyom Josephine Anenih akpọgo oku ka enwee usoro ịdị na-ahụzi na anaghịzi na-akpachapụ ụmụnwaanyị n'agịga ma na-ebunye ha oche nke rubere ha n'ala anyị bụ Naịjirịa. Iyom Anenih bụ onye kwupụtara nke a na nnukwute ọgbakọ ụmụnwaanyị Ewin nke afọ a nke gbadoro ụkwụ n'etu a ga-esi wee hụ na ụmụnwaanyị bụ nọọnị nke ekenyere oke nke rubere ha na ya bụ ọgbakọ achịkọbara nke were mkpụrụ ụbọchị abụọ ka Chibụzọ Obidike kọchapụrụ gị akụkọ a. O kwupụtakwara mwute ya ka esi akpaso ụmụnwaanyị agwa na obodo bụ nke o kwuru na ọ kachasị njọ n'aka ndị ahụ ji ndọrọndọrọ ọchịchị azọ ọkwa ọchịchị, ma kwukwezie na oge erugo mgbe ụmụnwaanyị ga-eguzoro n'ọkwa ha iji wee mee ka obodo bụrụ ọpụrụiche. Ọ nọzikwara n'oge ahụ kpọkuo ụmụnwaanyị niile n'ebe dị iche iche ka ha na-akwado onwe ya, gharazi ịdị na-eche ka akpụlụ ha akpụ tupu ha ekwupụta ka obi ha dị. Oriakụ Anenih mere ka a mara na oge agafego mgbe a na-ekesisi akpa osikapa nyegara ụmụnwaanyị, ma kwukwezie na oge erugo mgbe ekwesịrị ịdị na-akwado ụmụnwaanyị site na agụmakwụkwọ ya nakwa ihe ndị ọzọ ha ga-eji wee baara onwe ha uru. Ọ gbarụzikwara iru nyegara ndị nna na-anaghị anọ nso enyere nwunye ha aka ịzụ ụmụ ha, ma dọzikwa ha ka ha chigharịa ma mara ọrụ ha dịka isi ezinụlọ. Na ntụnye nke ya, onye kọmishọna na-afụ maka ihe gbasara ụmụnwaanyị na steeti a bụ Oriakụ Ifeobinabụ kenere kọmishọna na-ahụ maka ndị uwe ojii na steeti a bụ Adeoye Aderemi maka adịmuchu ya n'ihe gbasatara ikpe ndị omekome bụ ndị na-awakposi ụmụnwaanyị n'ike, ma kenekwazịa onye isi ikpe nyegara ikpe ọbụla gbasatara ụmụaka nakwa mwakpo a na-awakpo ụmụnwaanyị, bụ nke o kwuru na ọ bụ onye na-arụ ọrụ ya na-anaghị ene anya n'azụ iweta ikpe nkwụmọtọ nyegara ụmụnwaanyị awakporo n'ike na steeti a. N'oge ọ na-ekwu okwu, onye kọmishọna na-afụ maka ndị uwe ojii na steeti a bụ Maazị Adeoye bụ onye isiokwu ya gbasatara nchekwa mere ka amata na ụmụnwaanyị bụ isi sekpụ ntị na nchekwa obodo, n'ihi na ha na-ebido n'obere azụlite ụmụaka ha iji wee mee ka mgbe ha ga-etote ka obodo wee bụrụ ọpụrụiche. Ọ kọwazikwara mkpa ọ dị ịdị na-akwado ụmụnwaanyị n'ihi na ọ na-eweta mmepe ebe ọbụla ha nọ. Na mbụrị ka onye President All for Women Initiative Nigeria Ewin bụ Comrade Stella Igboka kpọrọ ụmụnwaanyị ka ha ka jụ n'ume ma kwadokwa onwe ha ọfụma, n'ihi na ugbu a bụ mgbe kachasị mkpa ka ụmụnwaanyị kulie n'ụra ma mepụta ihe a ga na-afụ anya n'obodo. O mere ka amata na sọmiti nke ha chịkọbara bụ iji wee dọkọta ụmụnwaanyị si na mba dị iche iche ọnụ ka ha wee gbadoro onwe ha aja n'ukwu, ọtụmadigodi mgbe e nwere ndị ụmụ nwoke na-enyekwara ha aka n'ebe kwesịrị.